na gị nọ na-ekwukwa okwu ịmakwa na Igbo ka m ji na-agwa gị okwu a kedụzie nke bụ na ebere search ma okwu ibidozi actually ọ bụ onye ebe enweghị ịṅụrụ ịmara asụsụ ahụ m ji na-asụrụ gị ya wekwere ya search m actually ọ bụ onye ebe ọmụ na asị na m na-ewe oke iwe ọkwa ihe a na-akpasu m iwe ụmụ nka agwa na-akpasu m iwe mụ na gị na-ekwu okwu sụọ Igbo m sụrụ gị ịbụ onye Igbo mepee ọnụ sụọ Igbo ọ bụrụ na ịsụ Igbo ọnụ agaghị aṅa gị sụọ Igbo onye ebe edede ihe nke Chineke ọ na-eme ya eri metụrụ m aka n'akara ịhụnanya tinyere m okwu na ngalaba okwu tụsara n'uwe ozi a ma sonyekwe na pụtawa n'ezi na ụmụ amadi na-echu Ụda nsọ